Ndị be anyị ndewonu. Ndị Igbo ụmụnne m ekenekwa m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ. Kedu ka tata dị? Ka ekesi anyanwụ. Ụbọchị tata ga-adịrị gị mma ma karịsịa ụbọchị ndị ọzọ niile. Ị ga na-eje eje na-abata abata. Ụwa gị ga-adị mma. Ị ga na-enweta ihe ị ga-eri ma ihe na-achọ iri isi gị ama ahụ gị. Maka na ihe ọbụla na-achụ gị kama ọ ga-eri isi gị ya na n'oge okpu gị mana ka ị wee dịkwa ndụ. Maka na ụwa bụ ndọrị ndọrị. Agụụ nwere nchekwube anaghị egbu egbu. Ụmụnne m abịakwana m ọzọ. Abụ m maazị onye nkụzi Igbo. Otu nwa okorobịa ahụ asụsụ Igbo na-atọ ụtọ. Otu nwa okorobịa ahụ wepụtara onwe ya ka o wee kụziere ụmụnne ya Igbo. Ndị Igbo na-esiri ike, ndị chọrọ ịmụta Igbo na ndị amabeghị asụ Igbo. Ma mụrụ gị n'ala Igbo ma mụrụ gị na mba ofesi. Ọ bụrụ na ị nwere mmasị n'ihe gbasara asụsụ Igbo wee chọọ ịmụta Igbo ma na-asụ Igbo nke ọma, ọ ga-abụ ị na-asụ Igbo, Igbo ga na-ada gbowayo gbowayo, na-ada gem gem. Ọ ga-abụ ị na-asụ Igbo, onye ọbụla nọ gị n'akụkụ ọ mara na ị bụ nwa afọ Igbo, na amụzuru gị amụzụ, na amụjuru gị amụjụ. Ndị Igbo ụmụnne m, unu na-anya unu ahụ na Igbo na-achọ ịnyụ ka ọkụ. Igbo na-achọ ịnyụ ka ọkụ maka na anyị nwa ji hapụ asụsụ nna nna anyị ha na omenala nna nna anyị ha wee were bekee na-asụ, na-emezi ka ndị ọcha, karịzie ndị ọcha wetara asụsụ bekee nwa na-asụ ya. Ụmụnne m, kedu ka okenye ga-esi wee nọ n'ụlọ ewu anwụọ n'ogbere? Ewu ojii anụ nwa ọ kakwanụ mma ka anyị bido n'ehihie mgbe chi ka dị wee chụwa ya ka chi ghara iji, maka na chi jie ewu ojii anụ anyị amaghịkwa ya. Taa gboo taa bụ gboo. Anyị bido tata wee jewe ije a anyị ga-eru n'isi, maka na mmiri ruru elu ekwesịghị ime onye bịa n'iso. Ụmụnne m, kedu ihe anyị ga-akpọ nke bụ na ndị Igbo amarozi ka esi asụ asụsụ ha bụ Igbo? Nwanne, ịmakwa na Igbo dị mma, ịmakwa na Igbo dị ụtọ, ịmakwa na asụsụ Igbo bụ asụsụ kara aka, asụsụ miri emi, asụsụ dị iche, asụsụ pụkwara iche na asụsụ ndị ọzọ dị n'ụwa gbaa gburugburu. Ka ezi ka ndị Igbo ụmụnne m ga-esi wee hapụ Igbo wee sụwa bekee, sụwa asụsụ ndị ọzọ? Ịmakwa na a na-ebido n'ụlọ amarụ mma tupu a pụọ n'ama. Ụmụnne m ndị Igbo, ọ bụrụ na ị bịara ebe a tata wee pịa aka n'ihe onyonyo anụnwa wee na-ekiri ugbu a, o gosiri m na ị nweela nchegharị na ị chọrọ ịmụta Igbo ma bụrụ aka ochie ma bụrụ ọkpọkọpị. Nwanne m, nwanna m, ọ bụrụ na ihe bịara ime ka ịmụta Igbo ebe a, nsogbu adịrọ. Ị bịara n'ebe ị kwesịrị ịnọ. Aha m bụ maazị onye nkụzi. Nwokorobịa ahụ nwere nnukwu mmasị n'asụsụ Igbo. Nwokorobịa ahụ chọrọ inye aka wee kwalite Igbo ka asụsụ Igbo ghara ịnyụ ka ọkụ. Nwokorobịa ahụ wepụtara onwe ya ka ọ kụziere ụmụnne ya Igbo. Ka m kụziere gị Igbo, ọ ga-abụ ị na-asụ Igbo, were Igbo na-akparịta ụka, were Igbo na-akpọ ụbụbọ, na-asụ Igbo na-atụ enu, were akpaala okwu na-ekwu okwu n'ọha mmadụ. Ọ ga-abụ ị mara asụ Igbo nke ọma, were ya wee na-ekwupụta okwu ga na-ada gem gem gem, a na-ege gị ntị. Maka na nwanne m, ọ bụrụ na ị ma asụ Igbo, ọ ga-agba gị ume, nye gị ike. Ọ ga-abụ ebe ọ bụla ị bara, ị na-aba na-asụsụ okwu na ana, na-asụsụ okwu ike na ana, nwee ikikere kwụrụ chịm wee na-asụ Igbo dịka onye amụzuru amụzụ. Nwanne m, ọ bụrụ na ị chọrọ ịmụta Igbo, ebe ị bịara bụ ebe ị kwesịrị ịnọ. I am maazị onye nkụzi Igbo. Maka na atala ose atala ọjị. I've spoken Igbo, now let me speak English. For my audience who don't understand Igbo, I'm sure that why you are here is for you to learn asụsụ Igbo, so that you can be able to communicate efficiently in Igbo language. You may be a native of Igbo land, born in the East, but you did not grow up in Nigeria, or perhaps you were born outside the country or even outside Africa, but you want to learn Igbo and identify with your motherland or the land of your father. This is the right course for you. I've prepared this course in such a way that I'm going to take you gradually from the basics to the intermediate level, then to the advanced level. I've structured this course in such a way that you'll be able to learn flexibly. To every lecture is an attached exercise, a kind of a quiz that you have to take to reinforce your learning. At the end of each section, you also have an assignment to do and submit to assess your skills and how far you have learned in the course. Then this course is the comprehensive Igbo language course taught by a native tutor, that is me. I've been teaching asụsụ Igbo for more than
10 years, and I've gathered all my experience in teaching Igbo, both online and in classes, and merged them all and then immerse them into this course. So this course is a complete and comprehensive course that will teach you everything you need to learn in Igbo language, from the basics to the advanced. At the end of this course, you should be an expert in Igbo language. You'll be able to know how to identify Igbo words, how to read, write, hear Igbo very well, and speak Igbo perfectly as a native. Remember,